Ụmụnne m ndewonu, abọọrachi nke onye si na zere ndị be anyị si na agụghị ụzọ agụghị ọnụ. N'ụtụtụ a o nwere ozi nsị ka m bịa ka m nzie ụmụ nwanne m, n'ihi na ọ bụ na ezie ya ozi na mmụọ, anyị pụta na mmadụ anyị ezie ya ndị dị ndụ. Biko, ọrụ ọbụla ị na-alụ a na-ama gị ọnụ nyanụ, a na-asụrụ gị ọfọ ahịa ha agaziri n'ụwa a, na-agwa gị na ị ga-anwụ ọnwụ ike, na-agwa gị na ịma ndị ndụ wee lie ife ụmụ gị kụta n'elu ụwa a, na-agwa gị na ọma ndịratara gị mma n'ụwa nke ị bịara. Biko, ọrụ ahụ bụ ajọ ọrụ ka ọ bụ. Ị nụrụ ife m kwuru? Ọ ka mma ka anyị were efife wee juwe ya bụ ewu ojii, ka anyị sepụnata na aka enwe n'ofe tupu o mee gị na ọha aka mmadụ. Unu ji asị ka ife m na-ekwu maka ya. Ọ bụrụ na ị na-arụ ọrụ agboro abụrụ ọrụ. Ọ bụgoro nọọ ndị ọchịchị na-achị obodo zipụtara gị ka ịrụ anya bụ ọrụ, nwanne m ngwa gị eziokwu, hapụ ya bụ ọrụ, jee chọọ ife ị ga-eme maka ọdịmma gị na ọdịmma ezinụlọ gị na ọdịmma ụmụ ị ga-amụta. Chetakwa na ndị be anyị si na nne ehu na-ata agba na nwa ya na-ene ya anya. Agboro abụrụ aka ọrụ. Ị na-arụ ọrụ agboro, ndị mmadụ ame gị a na-ama gị ọnụ na-abụ gị ọnụ, iche na ya bụ ife anaghị adị ire. Nwanne m, n'ikpeazụ ndị be anyị si na akwụna ga-ebe akwa nọ na nka. N'ikpeazụ ka eji aghọta ife a na-ekwu. Agboro abụrụ ọrụ. Kata ma eji arụ agboro, chọọ ọrụ ọbụla dị mma eji arụ ka ị wee nyere ezinụlọ gị aka, nyelukwu onwe gị aka. Ị na-arụ agboro, ime gịnị? Ị na-anapụ ndị mmadụ ife ha, na-etife ihe gwogwogwo, na-akụkasị moto fe. Nwanne m, ọ na-ịgba ụgbọala anaghị adị gị mma, ma ọ bụ ọ na-ọsọrọ gị nsọ. Ifete na-etikasị ndị mmadụ, na-akụkasị moto fe maka gịnị? Na ị na-arụ agboro. Nwanne m, agboro abụrụ aka ọrụ. Chọọ ife ị ga-eme. Ọ ka mma na iji faal wee mee gịnị? Chọọ ife ị ga-eme maka ọdịmma gị. Maka ịrụkọta ọrụ agboro ka ebe ọrụ agboro bugere. Gwa m ndị rụọla ọrụ agboro wee ya bụrụ bidonia today. Gwa m ndị ọrụ egosi gị ife ha na-eme. Ọ bụ ha agboro ka fa na-arụ. Ịrụkọta agboro ọkụ ehizi, ịbazie na ndị oji egbu ezu, nasịa ndị mmadụ ife ha n'ike. A na-ama gị ọnụ ebe dị iche iche, a na-abụ gị ọnụ, na-asị na ọma ndịrị gị mma, iche na ya bụ ife bụ ezi ife. Nwanne m, kwụsịnata na ya bụ ife. Ọ bụrụ na ị na-arụ agboro, biko chọọ ife ị ga-eme. Ọ bụrụ ọrụ ka ọ bụ. Ime ife emekata ife amakata gị ọnụ, nwa ị mụtara ya bụ ọnụ esoro nwa ị mụtara. Ka ị ga-esi wee mee gịnị? Wee too n'ụwa. Ịbatazie na unu a na-eze gị eze. Imekatazi ọrụ ọbụla omepụ ịbata unu, ịkụwa mmadụ enye ure, ịkụwa mmadụ stroke, haba mmadụ ntụtụ. Chọọ ife ị ga-eme nwa mmadụ maka na ọ na-aga ọfụma, maka ọ gaziri gị. Ọ bụrụ ife iji aka gị mekụ nwata. Ka anyị were n'oge mee gịnị? Chọba ewu ojii a, ka anyị wepụ aka enwe n'ofe tupu ọha aka mmadụ. Ụkpara okpoko bụ ọ bụkwa ntị chiri ya. Unu asịkwa na m agwaghị unu. Oyi m agara m ịgwa gị bụ ajọ ọyị, mana oyi m agwara m ga-agwa bụ ezi ọyị. Ọ gwụsịkwa ka ọ ha n'onu. Anaghị m aba mba kama na abịa nka m bịa kwue ife ezi nka nzie. Ụmụnne m, ọ gwụsịkwa ka ọ ha n'onu. Unu maka nsi ekwu na mfete ekwuwa isa m nke m nwa. Ndị be anyị, sonye m n'ife m na-eme na my YouTube page and subscribe at Mazi-UC. Ndị nke m, ndewonu.